ndị Igbo ndewonu. Ekelela m nnụ iwala ya rịrị onye ihu mma rịrị onye azụ mma. Enwere ihe mere m jiri si ma ka m tinye ọnụ n'okwu gaga on ọjọọ obere okwu obere ndụmọdụ because ọ onye nwere alụ ya eweta because Igbo wofu we are one. Annabe kpọmara ụmụ ya jụọ nwụsị ọrụ ugboro ole ihe ga-eme nwa amata ihe. Ụfọdụ shi ọgụ, ụfọdụ shi onye ọla ekwu abụọ, ụfọdụ shi atọ, bụ nwa evulu aka akpọma nna ya gwa ya sa ahụ otu. Aha agadi kwesị hume ya eme hume onye ọzọ ya eji ya mụrụ akọ. Ahịrị ahụ eme na anyị ndị Igbo. Anyị ahụ na ahịrị ahụ, we've seen a lot. We've been through a lot. Amụba anyị oge ọgụ anyway, but what we had, o mere onye ọla affect. My father was a witness and I saw my father's everything. Ahụrụ m ahụ ya ma he bullet mena ya ma isi ma afọ ha niile. I saw all that. I'm not supposed to be saying this. I will hang it, man, because of Harem. Orem is not going to be good. I'm again information. I become a urumo. Asigi, in any room, there must be an element of truth. Element of truth in it. So again, they're really so wise. When any teenage, they will get to the root of that thing. When I get there, but to keep an eye on that thing. Ore manyano information no ebuba agebe alibo ebuba agande fulani whatever or Boko Haram ba agane place no position no anya banket. Anya mana that our governors betray la anyị betray la ha anyị betray la Igbo because of money. But my governors, let me ask you guys a question. Na mana that ML war in Igbo land now. All your properties, all these assets in Nuputu in Igbo, I got back everything. Igbo, remember Hegi Meba, I got bakashi everywhere. You wouldn't even like your life because a guy here, he had payment no go. Nana, happy Kuma, Bob, and they got a gun on your and praising. Those people will be dead. Nobody to praise you anymore. You wouldn't even see where to bless the money. And the governor so chiganya name a brand. Nane sell out your people. Ndo we men no bioma no subduga. Lugan no sanu Diego. Onwa geto etogi. Ababu shandeni na hutunogonga. Kukasho yo na Imo State. No manana mbara babu onde manubu bulebu. Masaka mama na honogo before. Just join him in Syria. That is maybe everywhere. Go can give governor. Come on, no. You wouldn't even have anywhere to stay. God no see no so. You won't come back to your home again. You won't see a place to call your own or your home. No. These are our governors. And then no. Nucheka kwa hema nucheka kwa hanye nonga. On nonga. Ego omeshena ganya. Emana chego epagao vanity. Yasu. You wouldn't see where to hide.
And listen, let me tell you, governors, yeah, ma kọwara nnu ihe nna agaghị asị ndị Igbo na gee ntị. Ndị Hausa use chage because I'm another that you a useless person. You said maybe when you sell out to your people, you are not trustworthy. Imagine that's some that you are not trustworthy. You sell out to your people, which they cannot do. So I'm another that they will home man. So after using you, they will eliminate you because you are idiot. You are an idiot. When you rebel, because now you will sell them out to Magihu ego, because you will not be the ego. If you can sell your people, so when you sell out money you bazog bribe. So you see, they know that you are an idiot. Man. So all people are saying that's because how why? The governors so you know the eastern governors. Why are you like this? Let him know that oh my god. Ego pa na pata na ego kpachite ma anu ji ego ndị ari ma ego eji enwe aka n'uche na kara nnu. Anyways, we don't need to talk about you guys because I know failures anyway, so I have fun no mgbe se tiri na ahụ ahụ nnu kosoro because nnu chese listen to me carefully imi bema anya bema ya se tie imi bema anya ebido bema. So governors get ready. No, get here no ready because you're gonna cry too. Oh, poor people, the poor people will cry. No, ya say tie ana cash my government house. And I cash everywhere. Go to Gabalaga self. You got me sit for that position again. I can share the whole Igbo land. But I tell you, need woman out there. Ye make affect. Then I didn't be can down say Riego ga. Mele and that's a gijin have agi. As only Igbo. Even name you're selling out your country, your states. You're selling out to your people because of peanut. Ego pay ganye. Ego. The money we are talking about is Igbo money, Biafra money. Ego ganye. Ana sugagi bribe. Gerende beken. You sold us. Ne sell all out like idiots. But now I'm about one thing and now I'm home. And when I kake, it's a point to man. He knows one day nine. If so get ready. I no give facey. Osbono like they got down together. Even now I got home hemegano and you are not seeing it clearly coming up. We don't know. No waji kailema. But I can make bad no 110. Ndibo. I got my like see auro kwenya nyomume village all a form of vigilante. Gana mwanya in the night. Ane rotate ya. Ndozo na arahona. Ndozo amuranya. Ndeke raho. Ujishozo. Ndozo amuranya. Rotate ya niya. Call on your guys in diaspora. Linking up with them. Banungo. Your plight. Anyele. Mbele he mweniki me fulan no. Iji pardon. Makandeke no yo. Just to Ichepo when nunche because we have to ken and pocha now. I need the ken pocha. Igbo. I need the ken pocha now. O say timana. Anyage o sharia because I am on Christians. Anyama mawe charismatic or Catholic or Anglican. It doesn't matter, but we are all Christians. Anyaga no miche. Tono me sharia law oga ha happen no like that. I don't sharia law choroshi abia tono uru Christian. I suppose the onyo here practice your faith here or you supposed to be free. Here by force so it's not a walk oga ha walk. I told me purujema. I need another information now. I need another information. And I'm not supposed we may ignore that information because all those informations na South Africa these are men. Ipuka nonsense.
ekwuga ahụ nonsense anọbije hụ akwụmokwu ndị ekwuga okwu based on fact. So anyị gbado anya agbado mepee na anya nnụ ka anyị bido na fọmụma vigilante because ọ mgbe anyị nọ n'ụra ka anyị labara ndị oshi na ama ahụ gị ime operate ọ mgbe eji eme operate mgbe ndị mmanụ na-ahụgo ụra mgbe ị nọ ụra abịagide gị you can't do nothing agbagide gị ụyọ ọkụ na-eregbuo a na-agba ego ọkụ gị na-agba hịcha na-agba ndị ka eregbuo they know how they operate all in the night but mgbagwa nnọwụ fọm ọnụ vigilante fọm ọnụ village niile n'Igbo town niile nọ n'Igbo bidonu now fọm manụ vigilante immediately ndị erahụ anya asụ taa ndị ọzọ amụ anya echi ndị ọzọ arahụ ndị ọzọ amụ anya in that way anyị ga-ama ahịba aga ala Igbo ma ahịba aga village ma onye ga-anụ kwụsị gị there hold it there gị ma egbuo gị mpọ gaa kọfụ onwe gị ịsụ ha asụsụ awara gaa ka ahịa ime gị uju si zikwara anya ebe ije nakwana gị chere fụa that way agaghị eteki anyị unawares emega so take Igbo unawares that means ozugbo brain niile anyị eji akpasa nna onweghị isi onweghị ụkwụ isi and that something ndị Igbo ma adati governors niile anyị plesiri si nwochekwa anyị akpọfega ha anyị akpọfega men ndị akpọfela anyị nsogbu anyị mere today governors anyị akpọfela anyị ewere ka bara uru tiga ewetuo ya kontrolu anyị were karị uru ọbara tile anyị nna gọvanọs anyị akpọfeela anyị o ndị Igbo bikonu ọbahụrụ anyị kpuru jema ka anyị na-eme anyị bido ọsịsọ meme ya oge afọ hụ bikonu ya rịrị onye ukwu mma rịrị onye azụ mma arị onye anyị kpugacha anyị ma offend but I could get up and because Aba Atufu and Eji are Bogaranya. Henina and and Namana Mbalog, Biafran war, civil war, Nigerian Biafran civil war, a lot of things damaged. I wasn't born then, but from here, no, everywhere. I just repeat to who you see. A guy who may take you back. If I shall be a guy who back. That's what all the plan is to demoralize us. Because I know that you take here the space of time and you build up our empires. Now, they want to come and destroy it with all these touts. Ndibo. Anyagi ikpe fushiyame o. Anyagi ikpe yashiyame. Anyi ken kuchana wageme. Anyi jubu. Weroka nine yari serious. Momega hon. Anyi take ya serious. Wani wageme. Bikonu ndibo. Ekelela menno. Amara m shoka kem nwekwara ike o ari ebe ọ ga-eru bot lebakwala ni anya anyị mara ndewonu.